Ode masa. Kira hage. Aha m bụ Azaya Kenechi. Biko onye beke bụ. Abụ m onye Enugu steeti Hamufu nke dị n'okpuru ọchịchị Isuzu local government area. Kee ka obi dị gị taa na ị nọ na Igbamaka production starter? Obi dị m ụtọ nke ukwuu na m nwetara onwe m na ime Igbamaka production taa. Maka na asị na ndị Igbo si na ihe agba n'aka Naịjirịa enyenyo ya. Ya mere mmụọ m ji wee sị na nese anya adakwa m onye ihe ime ejije na-amasị m wee sị na mma banyere Igbamaka production ka m soro ha ka anyị na-eme ya bụ ejije ka anyị nwee ike kwalite asụsụ anyị bụ asụsụ Igbo maka asụsụ anyị na-anwụnazizi anyị n'anya ọtụtụ ejije a na-eme taa asị gị na Igbo anja ibi na-anụ mise English mise Igbo mba anyị si nọdụrụ taa n'Igbamaka. Ya mere m ji wee like na ihe a na ọ ga-adịkwa na mma na like Igbamaka. Like m nọrọ taa. Ke ndụmọdụ ị na-adụ ndị na-ekiri gị n'ụbọchị nke taata gbasara asụsụ na omenala Igbo? Ndụmọdụ m na-adụ ndị na-ekiri m na ụbọchị nke taa gbasara asụsụ anyị na omenala anyị bụ Igbo. Biko unu jisi ike ka anyị jise na ike kwalite asụsụ Igbo na-akụziri ụmụ anyị asụsụ Igbo maka na asụsụ Igbo anyị na-anwụnazikwa n'anya. Biko unu ka anyị kwalite asụsụ anyị Igbo, anyị kwalite asụsụ anyị bụ Igbo na-akụziri ụmụazụ anyị Igbo. Ndewo. N'eziokwu ọ dị gị ka ndị Igbamaka ha na-eme ife ha kwuru na ha ga-eme gbasara ibunite omenala Igbo na asụsụ Igbo? Dịka m kwuru na mbụ ihe gbara aka ejide enyenyo ya Igbamaka bụ production so na production na-emepụta fim ndị Igbo na-emepụta fim agụọ Igbamaka achọbazi ndị ọzọ anaghị ajụ nke ha ajụ. Daalụ nne. Ke agbamume ị na-enye ndị bụ ndị na-eme ihe a na Igbamaka? Agbamume m na-enye ndị otu anyị bụ ndị Igbamaka biko nu ka anyị jisi ike ka anyị rapụ ịda n'mba biko nu na ọ ga-abara anyị. Daalụ nne. Isi na ha ga-ebosodo. Aha m bụ Azaya Kenechi. Ekene ka nke daalụ nne.